Yes, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Pomo Ogbuefi Eze-Ana Ugochi Tubenorifite. Pomo Akachuko. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ elemental beings and entities and higher entities of powers part 2. Yes, in continuation of our lecture yesterday. Gịnị ka ndị na-ekwu maka ya? Ana m achọ ka m kọwara gị ọ bụrụ na ị gebe part 1 ga-ege ya. Ihe m na-achọ ịkọwara gị na-enwere entities of powers that governs the universe. Chukwu okike in his infinite mercy, after creating the entire universe, he is on his throne, then mandated all the elemental beings to be in charge of the entire gross material world. Nke pụtara na akwụkwọ gị na-enwere hierarchy in spiritual entities or powers down to gross material worlds where the elemental beings rules. So ọ bụrụ na ị chọrọ ka ụwa tọọrọ gị ute, you must make friends, you must become friends with the elemental beings. They are the ones that call shots here. N'aha Chukwu okike pụrụ ime ihe niile. Ị ga-ebuild ihe a na-akpọ personal relations with ụmụ mmụọ PR, so that ka ha fụta gị dịka enyi ha, ka ha wee nwee ike wee kọrọ gị akụkọ ihe na-eme n'ụwa, maka na anọ n'ụwa mmụọ. Ka ha wee nwee ike wee guide ya gị, ka ha wee nwee ike protect ya gị, maka na anyị nọ n'agha. This world is full of challenges. Mgbe o rejielu, they will always come to your aid. Gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na ị nwere ka ị ga-esi wee gbagide ọsọ wee hapụ the elemental forces, bido na chi gị na ụmụ mmụọ ndị ọzọ gị na ha so and all your spiritual associates. Ọ bụrụ na ese na ị mara ha na-eweta nseke, ha gbakụdo gị azụ, ihe emeri na ihe ịkụ ọta eme gị na ndụ a. Echefukwana, we are living in a wicked world where ọ na-abụ onye egbe buru ibu ya agbasue. We are living in a world of competition. Some people don't like your faces. A ga-enweliri ndị kpọrọ gị asị for who you are. Mana gị na ụmụ mmụọ kwuru ndị na-agagharị na-eme mma n'ụwa mmadụ a, ha ga-adụrụ gị ọgụ. Ntị ọ dịkwa. Before anyị gbado na nkụzi anyị ji wee bịa, ọkwa dị mkpa echefuna na anyị nọ na month of June. Our group ritual for the month is still ongoing. Gwakwa gị na you can join us anywhere you are all over the world. Distance is never a barrier na afọ anyị na-agba ma ọ bụ na aja anyị na-achụ na temple. We started this group rituals over 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media more than Eziokwu TV. You know why? Although unnecessary, but I can tell you that you can way aha. N'isi ụtụtụ eje go na temple chụọ aja go for kwubi okwu n'isi ndị na-esonyela all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. Yes, etu aka anyị ga-achụkwudo ya bụ aja wee ruo n'ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri chụọ aja to entities of powers dị na temple n'aha mmadụ dum, kwubiekwazi okwu kee aka oghere n'aha ha dum. Yes, so ọ bụrụ na ị chọrọ iso na ndị a na-achụrụ aja na-ekwubi okwu n'isi ha ụbọchị ọbụla, chat me on WhatsApp. WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ, ma ọ bụ na ị chọrọ isonye na aja a na-achụ ma ọ nwere ajụjụ ị nwere na nkụzi ya anụ, chat m na WhatsApp 08057837672 or 08138243871. Now ka anyị gabara ihu na nkụzi anyị ji wee bịa. Gịnị ka anyị ji maka ya bịa? Ihe anyị ji maka ya bịa wee kọwara gị ihe the roles of the elemental beings, how they work hand in hand with the higher entities of powers in this part 2. Gịnị ka ndị na-ekwu maka ya? N'ụwa anyị nọ na ya bụ ụwa mmụọ. Gwakwa gị na before the human spirit, me and you, arrive this gross material world, they were the elemental beings in the bugoro landlord ndị bibu ebe a. Yes, ndị bibu ebe a, ndị anyị na ha ga-alụkọ hand in hand in order to dominate and rule the world. Na akwụkwọ Genesis 1 a sịrị anyị bịanụ ka unu ruruo ma dominate ya. E gosiri gị na enwere ndị nọbụ anọ. Yes, mana because na we human being, we originated from the spiritual germs, from the spiritual realm, and the spirituality carry these animalistics. The elemental beings
We are higher than them in the ranks of spiritual world. Yes, because of where we originated from. But for the fact that we took on this form, the body, the clock, the earthly body, that made us humans. As long as we put on, you are no longer in the spiritual realm, you took on this gross material flesh in order to exist in this gross material world. That's what makes you more than mother. The spark in you is the more they call you, but the flesh is what made you ma nkendo. So as long as you are living in their domain, they remain the landlord. Then you need to work with them in order not to be frustrated. Nke bụ eziokwu bụ na ha nwa bụ ụzọ, onye bụ ụzọ mmadụ ụzọ sibe ite na ya ka ya enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọkụ. So we need to make your friends, make them friends, with build relationship with elemental beings. And that we're going to can only do those your elemental beings. If you go on with so many mysterious things that are happening in this gross material, and then I need my funday gas and draw. Or that I'm going or they are colors, or they are Igbo, Manenda, or they are me and easy. Before you know it, before you know it, as you know a mad person. If you go and work here, cause for ya. Yes. Yes. All one of the unforeseeable circumstances beyond even the medical people, they will tell you that I had your questions, I do have questions. There's nothing they can do now with any medication. But that much, they forces hidden beyond their imagination. They ma unless in any memo. Abba hankete bondana second more draw. More delay. More the they can do more as an alpha. They can do Kumakia. May we do to these elemental beings who were where the regime. And when all have all had a meki hakrona and a kuto. Then all on Dajani. Abba had the gnomes, no Ibo. But one thing I found hearing in the plants are doing well, call them the herbs. And when the mammoths, the water sprites. And when the cuckoo, the salamanders, and when the sat, all of them. And the Igbo spirituality, I bought of a darker than they get them. Darkete. Daddy never found the teacher, I bought how to do the teacher. Man, my wagon a hand on all your spiritual associates again. Kobunda bondo banje eche fukana de ngondo banje miriwe ndo banje nuana he need to keep you a personal relation with monda ka ha no balugogo o no juro ga anyi ihe na-eme n'ụwa mmadụ nwere ike ịkpọgasị for no reason jebele ga ije chebele ga echiche hypnotizing you, trying to manipulate you, trying to corrupt your spiritual vibration and aura. Then mgbe ihe ndị a na-eme etu esi asị gị na ịma mmadụ amaka ka m na-agwa gị na ịma mmụọ maka na gị na ụmụ mmụọ dị na mma. Ị na-anụ ka a na-ekwu okwu na olu Igbo sị na chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ, maka na ndị gboo mara na ọ ga-enwe ndị ga-abụ izu ọjọọ imegide gị. Mana ihe dị mkpa bụ chi gị na mmụọ ndị so chi gị ha kwudoro gị. Ndị Igbo na-asịkwasị na onye chi na chi eso na ihe anaghị eme, one with God is majority. So he need a personal building, personal relation with all your spiritual forces in their cadres, level by level. Bido na chi gị, bido na ndị ichie, bido na ndị otu, bido na spiritual associates and all the elemental forces ndị na-agagharị na-eme mma. Do you know whether the entities of powers ndị ọrụ ha bụ a coordinate ihe niile ga-eme na tata bụ ụbọchị ụkwụ? Do you know? Do you know na ọ bụ na gị na ha dị na mma na ha ga-egbuwere gị ụzọ ebe ndị ọzọ jere tọ ije na free? Onye niile ka ị na-ebido personal relations. Onye ọbụla sịrị gaa chụjụ na aja gaa lụzi n'ọrụ mmụọ na-erisive gị, ka m gwa gị, onye a nwere onye otu o si achụ aja nke mana ị mara ihe o ji dị mkpa ka ime dị na ndị elemental beings dị na mma, maka na a na-akpa na ana wee kpa n'ọfọ. Ọha bụ ndị anwa nọ mgbe a na-agba izu ọjọọ imegide gị. Mgbe ahụ mmadụ bịa nechaa ihe ọ ga-eme wee na-ekwo gị ekworo ka ọ ga-echepụrụ gị nwa Chijioke ga-alụta ụlọ, o nwere ebe ndị ọzọ o kwesịrị ije toilet, o wee jee ebe a wee were ihe ọjọọ ihe ahụ jụrụ ajụ
ihe ahụ jụrụ ajụ wee bịa hụsara ya n'ụlọ ebe ị na-alụ ụlọ debe ahụ gwa gị waka bịa lụọ ọzọ ka efu na ya gbaa na ụtụ mgbe mmadụ nechara anya na shọpụ ebe ndị ọzọ ebe o nwere ike ije tọiletị ọfụrọ na bịa na shọpụ gị ka ọ bịa jee mposi ihe ahụ jụrụ ajụ ka ọ na-abịa eyipụ n'ahụ gị ihe niile awụ ekworo ọjọọ intenshọn ọjọọ mana mgbe gị na ụmụ mmụọ nọ ndị mmadụ zụchaa aja izuzu anyị dị megide gị ụmụ mmụọ agbalụọ ha ncha niile maka na aka nte yu na-enwere mmụọ ọma nwee mmụọ ọjọọ ndị na-arụ ọrụ ọjọọ na-ezipụ ndị a na-arụ ọrụ ọjọọ ka ha jebe afta ndị ọma nọ n'ụwa mana gị na mmụọ ndị ọma adị na mma ọ ha ga-abịa gbochigbo alụghị ọgụ mgbe ọbụla e project those negativities they repel them back anyị ntị ọ dịkwa ka mma alụghị atụ gịnị ka eji enwe sekuriti ọkwa na-enwe negative gọọmenti ọkwa ya ndị akpọrọ men of underworld ndị akpọrọ men of underworld ma na-enwekwara the right one ndị na-akpakwa aka n'igwe ndị na-akpakwa aka na gun mana ha bụ ndị na-alụ ọrụ ọma ọnya ka anyị awa abata obodo ọbụla enwe sekuriti ndị na-alụ ọrụ ha bụ protect the indigenes of that particular community then enwekwa men of underworld ndị na-alụ ọjọbọ ndị na-achọ ka ha bịa harasịa ma lutuo ndị bụ the right indigenes of the land ọkwa eziokwu ana m achọ ịkọwara na ihe na-eme n'ụwa mmadụ na-eme n'ụwa mmụọ etu ahụ egwere spiritual high robbers n'ụwa mmadụ na ụwa mmụọ etu ahụ ka esi nwekwa physical high robbers n'ụwa mmadụ ịghọtara ya etu esi nwe ndị anyị ịgbado nwere ndị a na-ezu ori ọkụ i nwere idea ndị ga-asị na ọ na-abụ ha debe ego apụta ha ma afụzi ego o nwere ndị a na-ezu ori mmụọ maka na enwere ndị ori n'ụwa mmụọ nwee ndị ori n'ụwa mmadụ so ọ bụrụ na gị na etu ịgbagodo a na-enwe ndị ori n'ụwa mmụọ nwee ndị ori n'ụwa mmadụ ka ndị mmadụ si eprotect onwe ha n'ụwa mmadụ ama na a na-enwe men of underworld ndị na-alụ ọjọọ ọkwa eziokwu the government of the day provide ya ndị na-alụ ezigbo ọrụ ndị na-ebukwa egbe ka ha maka na eburu ga-afọ ndị kpatụrụ ọkwa eziokwu then communities ga-eji ndị na-alụ ọrụ dị mma wee protect their community ha against invaders ọkwa eziokwu ihe a bụ smart move onye ọbụla ma ihe ga-eme you must pay attention and be security conscious that is etu esi ebi n'ụwa ị ga-eyuzu nọmba 6 gị etu awa ka o si dịkwa n'ụwa mmụọ enwekwara ụmụ mmụọ ndị na-alụ ọjọbọ ndị nọkwanụ na-eche ndị ọjọọ ibefa ka ha bịa goo ha n'ọrụ ka ha wee jee lụọ ọjọbọ n'ebe ndụ gị nọ ma ọ bụ ndụ ezinụlọ gị nọ so kwa ọgwụ ọrụ dịrị gị na ị ga-ebuild personal relation with ụmụ mmụọ ndị na-alụ ezigbo ọrụ ọma so that mgbe ọbụla ndị na-alụ ọrụ ọjọọ bịara ịbịa meghe atak ebu n'afọ ndị kpatụrụ nchi ọdịkwa etu ahụ o si wee bụrụ na mmadụ lụsara nwee sekuriti na bie ndị ajọ na mmadụ na-abịa na bie ndị na-eche ya na ya dị na mma ndị na-eri ụfa from n'aka ya ndị na-eri benefit from aka ya afight ya ndị bedasi anwa ajụ na ajụgụwa onye na-ege m ntị kedu ndị na-agbalụ gị ọgụ o nwekwara ụmụ mmụọ gị na ha dị na mma ka iwe onye na-edebe ahụ na-ịma sensị na ịchụ àjà na ịrụ ọrụ mmụọ bụ iwesti ego ọga sinsi i bidoro mawa sensị ị na-agba si na ịma arụ ọrụ mmụọ na ihe eme ihe kwesịrị na ị ga-eme unu ọnụ elu ka ibugoro ịmụrụ na ada agba mmụọ anyị jiro sensị eso mmụọ ị nwere ike sị na ịma achụ àjà a sị na givers never lack onye na-enye na ama nọ n'ụkọ isi na ime enye ha ga-esi n'ụzọ ọzọ wee butere gị nseke enwere ike ada ekwu na laịn na-agba ọkụ shọpụ ga-eso na nke ndị gbara ọkụ ka maka ndị nke ha gbara ọkụ ị nwere ike kpọọ ya uke mana ana m achọ ịgwa gị na onye na-achụ àjà na a na-ebupụrụ ya uke mana isi na ịma achụ àjà enwere ike butere gị ahụ ọnwụ ma ọ butere gị nsogbu ga-ejekwa mee irie that money so gị nwa na onwe gị na-edebe ahụ na ịma sensị n'ime chukwachi gị n'ime chukwu ụmụ mmụọ unu elu one ka iji ewelụ maka na mmụọ ya achọrịde ebe a ga-esi napụ ya ichefuzie na givers never lack gịnị ka na-ekwu a na-asụmarize bago m ihe m na-achọ ịkọwara gị ewu bido tata jụba ese mebe ihe ị kwesịrị ime ihe ị na-eme abụrụ onwere aja ịchụrụ bụ aja naanị ihe ị na-eme ihe anyị na-ebiru personal relations otu ụmụ mmụọ so that mgbe ọbụla o rejiere ma ọ bụ agba agba gị na-akpa aja ọkata na ndụ gị ka ede mebie ya sị m no na onye a bụ onye nke anyị onye anyị na ya na-alụkọ na onye anyị na ya na-ekekọ ajụjụ wee bụrụ ka onye gị na ya na-ekekọ kedu ndị gị na ha na-alụkọ kedu ịmakọ mmadụ inwekwara kọntaktị na mmụọ ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a chaatị m na WhatsApp nọmba ihe eji nweta mbụ 0805 7837 672 maọbụ 0813 8243 871
ị na ya na screen ga ị ga-afụ ya message numbers ndị a. May the blessing of Chukwuoke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May you be blessed now and forevermore. Ka emesịa udo dịrị onye ọbụla.